iji wee fụna ọlụ inekọta ndị okenye anya bara n'ebe dịgasị iche iche. Otu akpọrọ First Best Domiciliary Homes International bụ otu kwọrọ onwe ha anọghị n'okpuru gọọmenti bụ NGO eguzobego ọnọdụ ha n'Awka na Anambra steeti. Onye nabatara ma bụrụkwa onye direktọ na ya bụ otu n'ala anyị bụ Nigeria, Apostle Ekene Mba, mere ka amata na nke a bụ inye ndị okenye ndị chọrọ enyemaka, ndị chọrọ nnekọta bụ ndị anaghị enekọta n'ogologo oge, bụkwanụ ndị enweghị onye ga-enyere ha aka nakwa ihe nhịarụ n'inekọta ha anya. Dịka o si wee mee ka amata na ndị anụnwa bụ ndị eleghara anya, bụkwanụ ndị nke ha na-agba mbọ ichetacha wee nyere ha aka. Onye ọrụ anyị Joseph Egbeọcha n'ebe ahụ ma weta ozi a. Iji wee hụ na nleta na Jesu ebe niile, Apostle Mba kpọrọ okwu ka ewetekwuo ọgbatumtum shọtụ abụọ maka iji wee mee nke a, ibutekwu ụgbọala ambulance maka ịgbata ọsọ enyemaka ngwa ngwa na ibutegasị ihe ndị ọzọ ga-enyekwara aka ime ka ahụike ndị mmadụ dịwanye mma. Onye chief host nakwa international director nke ya bụ NGO Ọkammụta Nnamdi Ọfọdụile, dịka ọ na-ekene etu ọchịchị Soludo si wee dị uchu n'ime nke a, kwuru na ọ ga-enye aka nke ọma iji wee kwalite ezinụlọ ndị enweghị ohere inweta ya bụ ihe. Ọ kpọkụziri ndị mmadụ ka ha gbaa mbọ hụ na ha na-eleta ndị kagoro nka. N'okwu nke ya, onye kọmishọna na-ahụ maka ahụike Dọkịta Afamobidike nabatara ya bụ njikọ iji wee hụ na ewetara ebe nleta maka ndị megoro okenye. Na mbụ n'okwu ya, onye isi oche na ya bụ mmemme Architect Mike Nwafọ kwararịrị na enweela ọnọdụ adịghị mma gbasara ndụ ndị mmadụ n'obodo Nigeria. O kwukwara na ekwesịrị inwe ebe a ga na-eleta ndị megoro okenye nke ọma iji wee nyere ha aka wee nọdụ ọnọdụ dị mma. Ya bụ mmemme bụ nke eze ọdịnala nke na-achị Awka Obi Gibson Nwosu bịara, nke anọchitere anya ya site n'aka Chief Mike Nwanwasọ, nakwa eze ọdịnala nke na-achị n'Ọfịa Igwe Daniel Obere, onye anọchitere anya ya site n'aka Maazị Mike Agamba, nakwa onye eze ọdịnala nke Ifitedunu Igwe Emeka Iluno. Bụ mmemme a nọrọ na ya wee waa achịcha bekee.